N'ịga n'ihu, a na-eto Gọvanọ Chukwuma Soludo maka otu o si wee mee ka ọrụ nkụzi wee bụrụ ihe mara abụba wee nye ụmụ na-eto eto site n'atụmatụ nakwazi akụ ndị o wubere na ngalaba mmụta akwụkwọ. Ụfọdụ ndị eji okwu agba izu bụ ndị gwara anyị uche ha mgbe ha na onye nta akụkọ anyị na-ahụ maka mmụta akwụkwọ bụ Queen Anigbogu kparịtara ụbụbọ. Kirie ka nke ahụ si wee dị. Onye isi kọmitii na-ahụ maka mmụta n'ụlọ omeiwu Anambra Steeti bụ Honourable Anayo Ọkpaleke kwuru ọtụtụ ụzọ dị iche iche Gọvanọ Soludo ji akwalite ndị nkụzi na steeti a atụnyetego mmụọ ndị na-eto eto inwe mmasị ịlụ ọrụ nkụzi mgbe ha tolitere. O kwupụtara nkwado ahụ dịka ịkwụ ha ezigbo ụgwọ ọlụ karịa ihe a na-akwụbu ha n'afọ ndị gara aga, wee kwuo na nkwado ndị dị otu a na-enyekwa aka ịhụ na ndị ọrụ na-alụsi ọrụ ike, wee gwakwa ndị nkụzi ka ha gbakwa mbọ fụ na ha na-etinye uchu n'ọrụ ha na-arụ n'ịkụziri ụmụaka ihe. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.